Ekele gị ihe ọma na-ege m ntị. Afa m bụ Omalicha Ada Igbo. N'isiokwu anyị tata, anyị ga-akọwa mkpụrụ ọnụọgụgụ enwegasịrị n'asụsụ Igbo bido n'efu wee ruo na 20. Ya bụrụ na nke a bụ mgbe ị na-esonyere m, daalụ maka isonyere m. Ọ bụrụkwa na ị nachitere azụ, daalụ maka ịnachite azụ, n'ihi na ọ bụ ụzọ dị mma aga ya nga na abụọ. Ka anyị gbapụ ya ọsọ n'ihi na oge adịghị. 0 efu 1 otu 2 abụọ 3 atọ 4 anọ 5 ise 6 isii 7 asaa 8 asatọ 9 iteghete itoolu ma ọ bụ ite naanị. Ụfọdụ na-akpọ ya iteghete, ụfọdụ na-akpọkwa ya itoolu, ebe ụfọdụ na-akpọ ya ite naanị. Nke ọ bụla ị kpọrọ ya dị mma, ịghọtara. 10 iri 11 iri na otu 12 iri na abụọ 13 iri na atọ 14 iri na anọ 15 iri na ise 16 iri na isii 17 iri na asaa 18 iri na asatọ 19 iri na ite naanị 20 iri abụọ. Daalụ maka isonyere anyị. Anyị na-atụ anya na ị ga-esonyere anyị n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.